ikpe mara gị, ikpe mara gị, ikpe mara gị, asị m ikpe mara gị. Ịbụ onye ikpe mara n'akụkụ niile, ana m enye gị ntaramahụhụ kwesịrị gị dịka ị na-akpọ omi na mmehie. Ọ bụ ihe anyị niile maara dịka a na-ekwu ya n'ụlọ ikpe. Dịka a na-abịa n'ụlọ ikpe, onye ọkaikpe na-enye ikpe, na-agba onye ahụ ikpe mara sị ịbụ onye ikpe mara, dịka a na-atụle ihe niile nke o mere. Onye ahụ nke ikpe mara ga-abụ onye ga-akwụ ụgwọ, ọ bụ onye a ga-enye ntaramahụhụ maka ndahie ya. Ana m anabata gị n'ụbọchị taa na GCK kwa ụbọchị. Ana m ekele gị n'isonyere anyị. Obiọma na-akpa anyị dịka onye ọzọ atụrụ Dr. WF Kumuyi, onye Chineke na-eji akwara ngwa ọrụ na-agbasa oziọma nye mba niile nke ụwa. Biko na-aṅa anyị ntị, na-aṅa anyị ntị. Dịka anyị na-ekwu okwu n'ụbọchị taa, ị ga-ahụ na ọnọdụ mmadụ bụ nke juru anya. Ọnọdụ mmadụ bụ nke Chineke bụ ọkaikpe na-ele anya, na-edekọ, na-enwe ndekọ maka ọnọdụ anyị, maka ihe anyị na-eme. Ọ sị mmadụ niile abụla nke mehiere na ọ dịghị onye ruo otuto nke Chineke. Biko ṅaa ntị dịka onye ọzụzụ atụrụ. Pastọ Dr. Kumuyi na-edu anyị, na-agwa anyị ụzọ anyị ga-esi nata mgbaghara na nnwere onwe nye ikpe a nke mara anyị dịka anyị na-ebi ndụ na mmehie. Na ntị ugbu a ka ozi anyị ozi. Rom isi atọ amaokwu nke itoolu. Ndị Rom isi atọ amaokwu nke itoolu. Gịnịkwa anyị ka ha mma? Anyị bụ ndị Juu, anyị ka ndị mba ọzọ mma. Anyị bụ ndị nwoke, anyị ka mma karịa ndị nwaanyị. Anyị nwa bụ ndị nne na nna, anyị ka mma karịa ndị ụmụ anyị. Ndị ọcha, anyị ka mma ndị isi ojii. Anyị nwa bụ ndị nwere ahụ nke ojii, anyị ka mma karịa ndị ọcha. Anyị ka mma n'ụzọ ọbụla na obodo ọbụla. Ndị na-enwe ntụle na nke a ka mma karịa nke a. Dịka anyị na-atụle uche n'onye ọbụla n'otu n'otu, ọ na-ajụ anyị ajụjụ sị anyị ka onye ọzọ mma. Ndị ọzọ bụ ekwensu, bụ mmụọ ozi. Ndị ọzọ bụ ndị mmehie. Ị bụ onye nsọ? Mba, ọ nweghị ụzọ ọbụla. Otu isi ka mma karịa onye agbata obi gị, ị ka mma karịa onye nke ọzọ, n'ihi na anyị ekwuole ya na ndị Juu na ndị mba ọzọ na ha niile bụ ndị nọ n'okpuru mmehie. Ha niile abụ ndị nọ n'okpuru mmehie. Ya mere o ji sị na dị amaokwu 23 n'ebe ahụ, sị amaokwu 23, n'ihi na mmadụ niile emehiewo, ha adịghị erukwa otuto Chineke. Mmadụ niile, ya bụ onye Juu akaghị mma karịa onye mba ọzọ. Ha niile emehiewo. Onye na-aga chọọchị akaghị mma karịa onye na-adịghị aga chọọchị. Ha niile emehiewo. Onye mbụ nwata akaghị mma karịa onye kara oke. Ha niile, mmadụ niile ma bụ onye bụ mmehie nke Adam na ndụ anyị. Ọ dị nke Adam anyị bụ na-agagharị, ma mmadụ niile emehiewo, ha adịghị erukwa otuto nke Chineke. Gịnị bụ ogbugbo ya? Na nzọpụta nye ndị niile eboro ebubo. Nzọpụta ha na-abịa n'ụzọ gị taa. Ozugbo ị kwerela na ịbụ onye mmehie, ikwere na imehiewo, na ikwere na ị kaghị mma karịa onye nke ọzọ, otu mmehie ahụ ka e mere ka ndị ọzọ ghara ịdị ike. Ọ bụkwa otu okuko agwụ nke mmehie ahụ nke mere gị ka ị ghara ịdị ike, ka mere gị ka ị ghara ịbụ onye pụrụ ime ihe ọbụla, ibi ndụ ezi omume, n'iru Chineke. Ozugbo ị kwerele nke ahụ na ọ bụ onyinye amara nzọpụta nke Chineke, ọ ga-abịa n'ụzọ gị. Lee amaokwu 24, ọ sị ebe anyị gụrụ anyị na ndị ezi omume n'efu, ị gaghị akwụ ụgwọ maka nzọpụta gị. Ị pụghị ibe akwa ka ị ga-mejuo bọtụlụ ihe iji enweta mmehie gị. Ị gaghị abụ onye ga-atọpụ eriri nke mmehie kere gị maka nzọpụta. Ị gaghị akwụ ụgwọ ka o tozuo oke maka nzọpụta gị. Ebe a gụrụ gị n'efu site na amara ya. Ozugbo ị were aka okwukwe sị onye nwe m, lee ebe m nọ ugbu a, apụghị m
ịkwụ ụgwọ maka nzọpụta m. Lee ebe m nọ, apụghị m iji ọlụ ọma m wee ruo n'ogo na m ga-abụ onye ga-enweta nzọpụta n'aka gị. Lee ebe m onwe m nọ, na ihe ọma niile m meworo na chọọchị niile m na-aga apụghị itozu oke ime ka m nweta nzọpụta gị. Ebe a gụrụ gị n'onye ezi omume n'efu site na amara ya, site na mgbapụta nke dị n'ime Kraịst Jizọs. Mgbapụta n'ime Kraịst, nzọpụta n'ime Kraịst, mgbaghara n'ime Kraịst, ụgwọ onye ezi omume n'ime Kraịst. Ka bụ mere ijiri wee bụrụ onye m onwe m na-enye ohere ka anyị bịa. Ana m akpọ oku wee sị, ọ bụ na ụlọ ebe ahụ ị chọrọ nzọpụta nke onye nwe anyị, ọ na-abịa n'eluigwe na-abịa, ọ bụ ngọzi na mmiri ozuzo. Ebe ka ị nọ, wele aka gị elu, i wee wele aka gị elu. Ihe ọbụla bụ ihe i mere, i wee pụta na mmehie ahụ i mere, ị ga-emekwa ya ọzọ. Nzọpụta ahụ ga-abịa n'ụzọ gị. Gịnị ka m na-ekwu okwu ya? Ana m asị na mmiri ozuzo na-ezo, mmiri ozuzo na-abịa. Naanị pụta, were ite gị pụta. Mgbe ahụ ọ ga-emeju iko gị, mejuo iko gị, mejue ite gị, wee na-agbọfụ agbọfụ n'aha Jizọs. Ma ọ bụrụ na mmiri na-ezo, ma mmiri ozuzo nke ngọzi na-abịa, ma gị onwe gị wee gbachie onwe gị n'ime ụlọ, wee bụrụ bọket gị n'onwe ya, kpuo ihu n'ala, mmiri niile na-ezo, mmadụ niile na-aṅụ ojuju afọ, i wee nọrọ n'ime ụlọ, wee chọọ ịpụta, ị gaghị abụ onye ga-eketa oke na ngọzi nke mmiri ozuzo. Ma ọ bụrụ na dịka mmiri na-ezo, i wee pụta obi gị, i wee wepụta ihe niile bụ ihe ịbụ, i wee sị, onye nwe m, lee mmiri na-ezo nye mmadụ niile, ma onwe m ga-abụ onye nketa, nzọpụta ga-abịa n'ụzọ gị. Obi gị ebolo gị ebubo, ekwensu, ndị agbata obi ebolo gị ebubo, onye ọbụla gbara gị gburugburu, ọbụla na ekwesịghị onwe ya ebolo gị ebubo, dịka a ga-asị bụ onye mmehie karịa mmadụ niile n'ụwa. Mana nzọpụta bụ nye mmadụ niile eboro ebubo. Nzọpụta ahụ ga-abịa n'ụzọ gị. Kraịst ọ na-akpọ gị, onye nzọpụta na-akpọ gị dịka ị na-anabata ya. Nzọpụta na nye ndị eboro ebubo ga-abịa bụ nke gị. Dịka anyị ṅara ntị, ọ dị ihe ndị anyị na-aghọta n'ozi ọma nke ụbọchị taa. Nke mbụ, mmadụ niile bụ nke nwere abụmọnụ. Abụmọnụ niile nke anyị nwekwa ihe ọ na-anwapụta na ndụ anyị. Mmehie na-abụ nke na-eme ka ọkpụkpụ na akwara nwụọ. Nzọpụta na nnwere onwe na-esite na mgbe anyị nabatara nzọpụta nke Chineke na-enye. Ọ bụrụ na gị nabata ike nke Chineke, ị ga-ahụ na ọ ga-enye gị mgbaghara, ọ ga-enye gị nnwogharị. Chineke bụ onye nwere obiọma. N'ụbọchị niile, kwa ụbọchị, Chineke na-agbaghara onye mmehie. Mgbaghara ya bụ n'efu, ịhụnanya ya bụ maka onye ọbụla, ebere ya na-adịgide ruo mgbe ebighị ebi. Ọ bụ onye na-eme ka onye a ikpe mara bụrụ onye nwere n'onwe ya. Onye ọzọ atụrụ Kumuyi na-abịa ugbu a inye anyị ekpere nke ga-eme ka anyị nabata amara na nzọpụta na nwogharị ya na nnwere onwe nke Chineke na-enye. Ekwenyere m na nzọpụta ma azọpụtara ya. Ekwere m ugbu a, abụzi m onye na nwekọ mụ na Chineke. Aga m ekpere gị ekpere ugbu a. Nna anyị Jizọs Kraịst ka m na-ekpe. Ana m ekpe maka ndị niile, ndị ekere eke, ndị bụrụla ụmụ gị ugbu a. Ha gbanweela pụọ na mmehie ha, ha chegharịala na mmehie ha, ha anabatala amara gị na mgbaghara gị. Ana m ekpe ekpere, meere ha ugbu a n'aha Jizọs. Gbaghara ha, nye ha amara gị, nye ha nzọpụta gị, mee ka ọṅụ ha bụrụ nke a ga-eme ka o zuo oke n'ime obi ha ugbu a. Onye nwe m, nye ha owuwe anya na ugbu a ha abatala na nwekọ gị na ha bụ nna. Ekelele m gị nna, n'aha Jizọs ka anyị kpere. Amen. Onye n'ebe a toonu Chineke anyị. Chineke anyị bụ Chineke nke ike. Ike ahụ ga-abịa n'ụzọ gị.
ọ dị ihe rara Chineke ahụ na omume? Nsogbu gị ga egbo ya, ọrịa gị a ga-ewezuga ya, ihe na-apụghị eme na ndụ gị a ga-eme ya. Ị hụla ndị ọzọ na-aza naanị mgbe a na-akpọ aha Jizọs n'abalị a, n'aha Jizọs ị ga-abụ onye a ga-agwọ. Echele maka ndị ọzọ, naanị gị onwe gị o. Ihe ọbụla bụ nsogbu ị nwere, ọ bụ isi, ọ bụ ngwọrọ, ọ bụ nke toro n'afọ, ma ọ bụ ihe nsogbu ọbụla, n'oge a bụ oge ọla ebube, mgbe ị ga-anụ emen nke ikpeazụ. Nwalee onwe gị, ị ga-ahụ na emewo ya. Ebe ka ị nọ, ọla ebube gị na-abịa, nnapụta gị, ọgwụgwọ nsọ gị, ike na-apụta ihe na nrọpụta na ọla ebube na ihe ịrịba ama. Were aka gị elu, were aka nke ọzọ bikwasị ebe ị nwere nsogbu ahụ. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'abalị a n'ihi na ịbụ Chineke dị ike, ịbụ onye ọla ebube, ịbụ Chineke nke na-adịghị agha agha. Onye nwe ugbu a, ana m ewepụ ike gị ka ọ baa na ndụ ndị niile n'ugbu a n'aha Jizọs. Ana m ekpe ekpere onye nwe m dịka ị kwere na nkwa nye anyị, dị na ịbụ Chineke nke anụ arụ niile bụ mmadụ, na onwe ihe rara gị ahụ n'omume, ka e nwee mpụta ihe nke ike gị ugbu a n'aha Jizọs. Metụ onye ọbụla aka, gwuo ndị nrịanrịa ugbu a, ndị kpuru isi, anya kpuru isi, ana m enye gị iwu, mepee n'aha Jizọs. Ara pụọ n'aha Jizọs. Mkpọnwụ, ana m enye iwu ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe ọbụla bụ ihe toro gị n'ahụ, ma ọ bụ ihe afọ, ma ọ bụ ihe mkpọmkpọ, aka mkpọmkpọ, ma ọ bụ ihe ọbụla bụ ihe zara gị ụkwụ, ana m enye iwu pụọ n'aha Jizọs. Onye nwe, ana m ekpe ekpere ka ha rabụ ihe niile na-agagharị n'arụ ha, na-agagharị ebe niile, ka enye ha ozuzu oke nnapụta zuru oke n'oge awa n'aha Jizọs. Ọrịa obirinaja ọcha, ana m enye gị iwu, gị bụ kansa, ọkwara nta nke umeji, akọrọ, obi mgbu, ka a gwọọ gị n'aha Jizọs. Onye nwe, ana m arịọ ebe niile ugbu a, ma n'ebe a, ma ebe a si ekwu okwu a, ma na redio, ma telivishọn, ebe niile, ebe ndị mmadụ na-enwe nwekọ, na-eweli aka ha elu, n'ebe niile nwere ọgbakọ, ebe niile, gosi ike gị n'aha Jizọs. Mee ka ndị ekere agwụ nwere onwe ha, napụta ndị na-emegbu emegbu, tijie yoku niile, bibie ọlụ nke ekwensu niile, mụta ihe nke ike gị, ngosi nke ọla ebube gị na ike gị n'ebe niile, na nye onye ọbụla n'aha Jizọs. Mee ka o guzosi ike bụ ọla ebube ahụ, mee ka ike gị pụta ihe, mee ka ike gị guzosi ike, mee ka ọgwụgwọ nsọ gị na nnapụta gị guzosi ike ebe niile, ka eti otiti nke akụkụ otito n'aha Jizọs ka anyị kpere. Amen. Emewo ya. Asị m, emewo ya. Nwalee onwe gị ugbu a, nwalee onwe gị ugbu a. Ihe ị na-apụghị ime n'oge gara aga, ọla ebube ewerewo ọnọdụ. Malite mewe ya, ị ga-ahụ na ihe a na-apụghị ime emewo ya n'ime ndụ gị. Ọ bụrụ na ị were ndụ gị nye Kraịst ugbu a, ịchọkwa ka anyị nyere gị aka dịka gị na Chineke na-aga ije ọhụrụ a, biko sonyere anyị na www.dcln.org/connect. Anyị ga-achọ inyere gị aka. Ọ bụrụkwa na ị chọrọ inye ọkụkọ ọgba ma ihe Chineke mere gị, biko ma ị chọkwara ka ị na-enweta ihe a kwamgbe mgbe ọbụla anyị na-etinye ya n'igwe eji ekwurịta okwu, so ka ndị ọzọ hụrụ ụzọ ketekwa oke ma rite uru na ihe a Chineke mere gị, sonyekwara anyị n'igwe eji ekwu okwu. Enyi m, anyị ga-awụsa ọwa ugbu a
eji m aka na eburula onye a gọziri agọzi n'ụzọ pụrụ iche. Biko sonyekwara anyị dịka anyị na-ewetara gị ihe ozi ndị a kwa ụbọchị. Ị ga-esonyekwara anyị dịka anyị na-ewetakwara gị ọgbakọ a n'uju ya n'ọnwa na-abịa abịa. Biko sonye anyị dịka ị na-abịa, kpọrọ ndị enyi gị, kpọrọ ezinụlọ gị, kpọrọ agbata obi gị bịa. Onye nwe anyị ga-agọzi gị.